N'isonye na nkwasị iko n'ike mere n'afọ gara aga bụ nke gụnyere otu nwa amadi gbara afọ 21 bụ Maazị Chinedu Ebuka bụ ezi ụzọ onye Adazienu bụ onye wakporo nwanne ya nwaanyị gbara afọ 13 n'obodo ya bụ Adazienu. Ndị National Agency for Prohibition of Trafficking in Persons site na enyemaka ndị ụlọọrụ ministri na-ahụ maka ọdịmma ụmụ nwaanyị na mmekọrịta ụmụaka na egbochi ọgba aghara akparago ya bụ nwa amadi bụ Chibuzo ezi ụzọ aka. Chidimma Ikanya ọnwụ wetara anyị akụkọ. Chinedu bụ onye nke ama ama na-etinye aka n'ajọ ihe dị iche iche na gburugburu ebe ha bi, nke gụnyere ịwakpo otu nwatakịrị nwaanyị na Nnewi nke ndị nchekwa obodo nwụchikọrọ ya ma mesịa tọhapụkwa ya n'ihi na nna ya rịọrọ biko. Iti ụmụ nwaanyị na ịpịa ụmụ nwaanyị ịtarị, ịṅụ ọgwụ ike, izu oshi na ihe ndị ọzọ gasị. Mgbe ọbụla a nwụdere ya, nne na nna ya na-agba nje ịga tọhapụta ya n'ụlọ nga. Kamgbe nke a mechara, ọtụtụ ndị agbata obi ya bụ ihe mere ka mba ụwa niile mara. Nke a mere ya bụ nwa amadi ji wee nọrọ n'ọsọ. Onye ya bụ nwa amadi mesara ajọ agwa bụ nke eduru duga na ụlọ ọgwụ Paul Iloyalụ dị n'Adazienu ebe ọ nọ na-anata ọgwụgwọ, mana emechara chọpụta na ya bụ ọgwụgwọ bụ nke kawanyere njọ. Mgbe a nwụdoro ya ma dute ya n'Ọka ka Honorable Obinabo gwara nne na nna ka ha kwụsị na-adọnyere ụmụ ha ukwu na-ajọ ihe. O kwuru okwu megide ya bụ ajọ ihe nke emere ya bụ nwatakịrị ma kwukwa na a ga-enwetara ya ikpe nkwụmọtọ. Honorable Obinabo bụ onye nke gaziri n'iru wee kene ndị otu NAPTIP na mbọ ha gbara iji wee jide ya bụ onye kpara arụ ahụ site n'aka akụkọ ụwa ABS.